Nwanne, olee otu unu mere? Aha m Emeka. Aha m bụ Ifeọma. Anyị bi na Canada ugbu a. Anyị nọkwa n'ebe a na-akpọ Alberta na Western Canada ebe anyị bi. Ebe anyị nọ ugbu a bụ n'azụ ụlọ anyị, ebe anyị na ụmụaka anyị bi. Ụmụaka unu ga-ahụ ebe ha nọ na-egwu egwuregwu n'azụ ụlọ, na-enye enyere onwe ha obi ọma. Unu ahụla na anaghị anọ otu ebe ekiri mmanwụ. N'afọ gara aga, enwere ihe anyị hụrụ n'ịntanetị wụ business anyị ewere bido ya. Ọ na-enyekwara anyị aka kemgbe ahụ anyị bidoro ya. Ọ na-ewetara anyị ego na-awụ naanị nke anyị nụtara ma anyị gara ọrụ. N'ihi business anyị bidoro, anyị na-aga n'ebe anyị chọrọ ịga. A ga-emeli business a from anywhere onye ọbụla nọ, so ọ nweghị ihe a na-eme ofu ebe. Ị chọrọ ịma ihe anyị na-eme, anyị nwere ndị ga na-akụziri gị ihe a ga na-eme, na-enyere gị aka ka ọ na-agara gị n'ihu. Bịa lee ihe anyị mege na webụsaịtị anyị, ọwụ www.makify.com. Ngwanụ, ya dịrị unu mma. Bye.